nne di akpoi gwawazie na ya ga-ebika n'ụlọ a na ya agaghị ebika na ya agaghị ebika na ya ga Chineke ga-ama ya mmiri dụtịa ya takpochie ya laa ya n'iyi na Jehova ga-agba ya jụọ na ebe ya wepụtara ọnụ nye di advice na ọ zụkwala nwanne na skuul na nwanne nwaanyị agbakwala jamp na ogbotowa ya n'ụlọ ogbotoro ngala ma na oge nwaanyị na-aga aga na ọgụdị ya agadi ha amụta nwa ma ụfọdụ nwoke na-aga skuul nne di ya goge ya na ahụ bụ ebe nwaanyị gwara mmadụ ibe ya otukwuru ya ele anya nne di ele ihe ga-eme ya gaghị abagwara ya ya gaghị agogwara ya ugwe ya jie n'ọnwụ mkparị nha ụgwọ ya jie n'ọnwụ nsọpụrụ ogojuru chagbu tara ya mma gbanyụọ fon ya mmiri fon kpọwa di ya si na ya sọjestịrị ya something na olee otu o si gawa ịgwa nwanne ya nwaanyị kama ọ ga-agwa nwanne ya nwaanyị na ihe ewu mkpebi nke ya ọ gwawa ya na ya wa nwunye ya ekwuole na ya sọjestịrị na ya nwa baiziri dị idea na elekwa ihe nwanne ya nwaanyị kpere na-agwa ya kparị ya go igwu ogojuru gbe mama ya kpọọ hakwa ya gowakwa eke ya gocha ya si ya nwee ike ịtụ ime mefọsị nwoke a na-edige skuul na ya deserve this type of harsh words di ya si ya hapụ ndị ahụ biko na ihe awụ problem ya na